Akwụkwọ nke Job isi nke 40. Jehova zara site n'oke ifufe wee sị, chee ihu gị ugbu a dịka mmadụ. M ga-ajụ gị, ị ga-ekwupụta onwe gị nye m. Ị ga-agọnarị ikpe m ma ọ bụ ị ga-ama m ikpe ka akpọ m onye ezi omume? Ị nwere ngwa ọgụ dịka Chineke ma ọ bụ egbe eluigwe na-ada ụda dịka ya? Jiri ebube na nsọpụrụ chịkwaa onwe gị ugbu a, yikwasị onwe gị mma na nsọpụrụ. Tụfuo iwe gị. Lee ndị niile dị mpako, tụdaa ha. Lee ndị mpako ma wedaa ha ala. Bibiekwa ndị ajọ omume n'ọnọdụ ha. Zobe ha ọnụ n'aja. Zoo ihu ha n'ebe nzuzo. Mgbe ahụ m ga-ekwupụtara gị na aka nri gị nwere ike ịzọpụta gị. Lee Behemot, onye m kere na gị, onye na-eri ọka dịka ehi. Lee, ike ya dị n'ụkwụ ya, ike ya dịkwa n'afọ ya. Mgbe ọ na-enwe obi ụtọ, ọdụ ya dịka osisi sida. Ọ na-agbakọtakwa osisi nke nkume ya ọnụ. Ọkpụkpụ ya dịka mkpanaka osisi. Ọkpụkpụ ya ndị pere mpe dịka mkpanaka igwe. Ọ bụ ya bụ isi n'ụzọ Chineke. Onye kere ya ga-eme ka mma agha ya bịaruo ya nso. Ugwu ga-eme ka ọ gbada na ndagwurugwu, ebe anụ ọhịa niile na-egwuri egwu. Ọ na-edina n'okpuru osisi n'ogige ugwu nke oke ọhịa. Osisi ọ ga-eji ndụ ha chebe ya, ma ọ bụ osisi willow nke osimiri ahụ nwere ike ịgba ya gburugburu. Lee, ọ na-agbụ mmiri n'osimiri ahụ ma ọ dịghị ọsọ ọsọ. Ọ tụkwasịrị obi na ọ ga-adọta onye nwere ya n'ọnụ ya. Ọ na-ejide ya n'anya ya ma tinye imi ya n'ihe ọ bụla ọ ga-eru. Ị nwere ike iji yoke na eriri dọpụta Loitam nke ị ga-atụba ruo ire ya. Ị nwere ike ịtụba anyụike n'ime ya. Ị pụrụ ịghọta egbugbere ọnụ ya n'akụkụ. Ọ ga-ekpe ekpere ọtụtụ ugboro nye ya? Ka ọ ga-agwa gị okwu nke ọma? Ọ ga-agba ndụ gị? Ị ga-ewerekwa ya dịka ohu gị ruo mgbe ebighị ebi? Ị ga-eji ya gwuo egwu dịka nnụnụ, ka ọ ga-eji ya mee ihe masịrị gị? Anyị ga-eso ya rie nri. Anyị ga-atụba ya n'etiti ndị na-agba ọsọ. Anyị ga-enwe ike iji akpụkpọ ahụ ya jupụta nkata ahụ ma ọ bụ jupụta efere azụ ahụ n'isi ya? Bikwasị ya aka gị n'ahụ ya. Cheta agha ahụ. Emekwala ya ọzọ. Lee, olileanya ya dị na ndụ, n'ihi na ọ gaghị efu ya n'anya ya.